ụmụ ibe anyị ekene unu ndị ndozi ọdịnala Igbo nwanne unu nwoke nọ nso kene unu anyị si ka anyị kene eke kene orie kene afọ kene nkwọ kene ndị mbụ kene ndị ụkwụ na ndị egede kene ikwu na ibe kene ezinụlọ ụmụ ibe anyị si ya dịkwara unu na mma ụka akara aka isi ka eji ekwu ya agwara m unu agụ ka agwa ha m unu agwa agwara m unu na ọ ga-akawanye njọ ka ọ gaghị akawanye njọ agwara m unu agwa were ọnụ a ọkwa were ọnụ anaghị ekwu ọnụ efu ekwu agwara m ga-agwa unu ga-eri arịrị ose etigo kedu ihe ị ga-eme gịnị ka ị ga-eme ị ga-egbuwa ụzọ agwara m ga-agwa itodio agwara m unu agwa anadị mmadụ ebe anyị agwa ihe a n'ụka akara aka n'isi ka eji ebu ya mana ha aghọtaghị ihe a na-ekwu a na-atụrụ ha enu ha anaghị aghọta ka ị hụrụ ihe ga-eme ndị be anyị n'izu a ya amaka ya amaka ya dee ya si na m okwuru ya gụọ jee gee vidiyo niile a m kwuru recently ị ga-afụ na ekwugidere m destiny ekwugide ejighị m ebuga m ibe anyị nsi okwu ejighị ebuga m ibe anyị nsi okwu ihe ọ sọkwara ekwuo n'ọnụ as long as na-enweghị ihe i mere n'aka nwanne anaghị ekwu ọnụ efu ekwu anaghị ekwu ọnụ efu ekwu mana ị ga-agwa ndị be anyị okwu ịgbagide ha ontili mmiri ọmara ha ontili dị mmiri eribe ha efu ya otibe mmiri erie yo mmiri erie yo mmiri erie yo mana isi akwadobe since 1967 ị nweghị ike ịkwadogwu ruo kịta 50 years after ịba na-ebe akwa na mmadụ ikwuru ihe a bịa ebe na ụdị ụra ụdị isi mma aja gị n'anya 1960 asking go to Facebook you see asking na history repeat itself always see go to my page and go na my page ị ga-afụ ya dị na history repeat itself always ọ dị ebe ahụ gaa nene ya go and see gaa gụọ ya ọ bụghị today but you can never use your brain ike ka mmadụ ihe ga-esi eme mmadụ all the time ọ na-ekwu the same thing history nwanne anyanwụ chasịa ọba naanị ụtụtụ anyanwụ achabakwa again so things will always repeat this is nature
mba isi ndị be anyị kwado mba a na-ekwugheri mgbe ọbụla sọsọ ihe ama media aga na Facebook a na-ese video we 1 million people we are this we are that instead of you to stay on the ground and work your house mee rụọ pillar so that you can prevent tomorrow. Mba ị gaghị eme prepare for tomorrow. No, every day na bịa na-ekwuchi mmadụ ntị o setigo na ka ihe ị ga-emekwa na kịta gịnị ị ga-eme enweghị so ọ kara gị mma tata bụkwa ị gaghị agba aka eje ọgụ nwere ihe iji ị na-agba aka eje ọgụ enweghị mmadụ na gọvanọ enweghị mmadụ na lokal gọọmenti enweghị mmadụ na polisi enweghị mmadụ na amị gịnị onye ga-eje dị ọgụ ị nwere ihe iji ijighị ike ijighị mma ijighị egbe gịnị ka ị ga-eji eje ndị gị na ha na-anụ ọgụ jicha the latest Russian made the latest ha ji latest Russian made with enough ego and mgbe ya gịnị ka gụnwachi inwe 50 years ị nwere 50 years back to plan for these things imehie 50 good years icheteghị ihe mee ka onye mụ na-amaghị ihe mee 1967 na-eme propaganda for nothing sake but you can never say never again. 1967 unu ji eme propaganda for your nonsense mamihe na akọghịrị but ị nweghị ike iji prepare for your children tomorrow. Look at how your children dying like fowl. Ihere anaghị eme ụnụ na-eke ụmụazị unu si anwụ ka ụkọ you want to leave Nigeria. More you talk that thing, more than kill you off, because that is the weapon you give them the chance to say to do that. Ọ bụ nke nwanyere ha chance to do that because ịma ha na that thing na-ekwu ị na-enye ha right to do so. You are giving them right. When they don't run for your enemy, you confront them. Never ever you run for enemy. Abụkwana onye iro gị ọsọ ichi ị na n'udo anakwana because na mmadụ sị gị na because na mmadụ na-emegbu ga-emegbu. Nwanne ije ọgụ mmadụ tigbuo gị ịgba ọsọ, the person ga-abịa na ya adịghị kụọrọ gị aka imepe ụzọ ma ga ezigbo ọra. Mana itisie ihe na be ị na ya ọ gaghị agafe na street ụnụ ọzọ. Ọ gaghị aga na street ụnụ mgbe o nwere ike ijide ya ebe ahụ itie ya ezigbo ihe. Nke a wee ọsọ ka a na-agba ego a na-eji na-eme nyanga nwanne ọ wụrụ god na ị chọwara ịna bifo ndị a na-awazi anya isi mba nshọt anweghịzi ebe m na-eje awụ stehia ka mmazi ihe eme ịghọtago ọ ka esi emeri ihe ọ ka esi emeri mmadụ ya jos mmadụ adịghị na-ekwu datin na my wọ onye ọbụla kwuru datin bi ebe na ụdị ajụ aka m ga-eji wee jụ ya bikos ị naghị eme nsọ ala ị na-eme nsọ ala ga-enye gị correct information gwa gị ihe ga-aba gị n'isi ọ bụghị a na-eme propaganda na-enwere isi na ọdụ mmadụ nọkọta na na-edisivu onwe ihe a na-eme na nsọ ala bụ even ihe a ndị isi ala na-eme nke anyị ga-aka nke ha that is nke anyị ga-aka nke ha ike ịghọtago kedu ihe ị na-atụrụ ụjọ ọnwụ ọkwa ndị a egburu egbu na nwere ihe ha mere egbu ha no then nke ị na-atụtụkwa n'ụjọ why ijezi ije mee datin ka egbuzie nke ama na-egbu for something for reason a na-egbu mmadụ for nothing ịnọkọta one day mmadụ bịabeghị gbusie mmadụ na fe na-edere m Vanguard ede pos ede a na-edegheri ka anyị desịrị datin gịnị mee ọ kwụsịgo next week we see another one edesia this thing next week ifụkwa ọzọ nwanne echi ifụkwa ọzọ ka ezigbo so what is that kedu onye ị na-eche gịnị ka unu na-eche na mmadụ adịghị na-abịa na ihe anyị wụ ndị nsọ ala Igbo ịghọtago ihe anyị nwa ji ewe anyị iwe bụ na bikos na ihe agba ọkwa amara ama anyị mara ọkwa mmiri ya bifo ozuzo ya otego eji agba ndị be anyị rapụ na okwu abụghị nri a na-ama katakataka na Facebook na-ama tekataka na Facebook ngwa ha sị na real history is coming back to you. Ị gaa na public ị na-cast ndị mana ha aka gị n'ike instead of you to working hardly inside ime sure na ndị anụnwa ọwụ na ị kpọrọ ha asị ihe ọbụla ibu n'obi obi bụ nwoke ịghọtago obi nwoke a sị na ihe mere mmadụ nwoke dị n'ime ọ bụghị n'ilo ihe ọbụla ị gaa na Facebook ị na-akọ nọnsensị ịkọsị ya nọnsensị kọghere isi ya deghere isi ya
at the end of the day ha ga-use that thing ide na ịkọrọ na Facebook to judge you. ịghọtago all that rubbish ya ikwu na Facebook a ga-eji weje judge gị. Ha chọọ today ha abata ala Igbo wekọrọ everywhere nwere ihe ị ga-eme. You have nobody. ị nwere foreign backup, ị nweghị local backup, ijighị ego, ijighị power, ijighị egbe, ijighị mma. O nwere onye ga-eso gị because ị nwere nwanne. Ihe m na-agwa gị ka o si wee dị. Ana m agwa gị eziokwu niile dị n'ụwa. Ịghọtago eziokwu niile dị n'ụwa. Because diplomacy ị nweghị ya because ị maghị about diplomat. Ị maghị about diplomatic. Ị gaghị ebutenwu ngwa ọgụ na that country. Yes, because ị nwere anybody in power. Ị nwere onye inwe na power because only ndị nọ nwe power ga-ebutenwu ngwa ọgụ. Iti ka ime ya illegal ha jide gị. Ya mkpụrụ onye gote nwa mkpụrụ AK na abụ onye ka ị ga-eji eme ihe nwa. Ị nwere sayentist na-arụ ngwa ọgụ ị nweghị ha. Ịghọtago ha ka nkụ na-arụ ya na be anyị mana gị na ha adịghị n'udo because ha mara ịbụ lousy mouth. Ịpụọ na Facebook ide nonsense ịlapụta ha. So onwe onye nobody will work with you because ị nwere oke ọnụ gị adịghị mma. So ihe m ji agwa ndị be anyị ihe a na-awụ ọka maka echi orukwa echi anyị ekwurukwe recently bịakwa sịkwa na ejikwa egbuo n'Imo, ejikwa egbuo n'Enugu, ejikwa egbuo na Anambra. Werezie nke ahụ detuo ya edetuo ọ ka ya emekwa ọzọ emekwe ya kama ị ga-asị ọzọ emezina ị na-complain na nke mere eme ọzọ a na-emekwe nke ha na-apụlanụ ka nke emere eme ị ga-ekpesị na m agba ha ga-agba nke ha na-abịakwa ime ga-aka nke emere eme. So ọ ka mma na iji kịta mgbe ihe ị ga-eme onwe gị. Nke a kwuru last time si na ọnụnụ Uganda village ọ dị whole young boys n'ọpa iwe ka ama m ihe a na-eme ebe ahụ. Ha kee onwe ha eke nwanne ọkọnkọba anyị ka anyị jenu ka anyị na ya anaghị achọ okwu ka anyị jenu ka anyị na onye buru ụzọ chọọ anyị ka anyị jenu ka anyị na aja eme ya ọfụ n'anya. Unu aja ebe ahụ gwunye onye gafee ebe ahụ unu egbuo ya unu gbuo unu erie ya erie unu erie anụ ya unu debe nke ọzọ ndụ unu a na-eri nke eri. You so that in their next life ọ gaghị agazi that village again. You ọ gaghị agazi the village again. But nke ahụ the whole village agba ọsọ. Unu gbasie ọsọ a ga-ewere anị gị. Nke a bụ eziokwu because ị na-atụ ụjọ. Ị na-atụ ụjọ because mgbe m na-agwa unu sị ụzọ anaghị ekwu maka Biafra onye mere ọ naghị ekwu maka Biafra ọkwa ịhụ gị gwagwara m ụnụ agwa. Ọ bụghị ikwu da nonsense bụ isiokwu nwanne. Practically gịnị ka ị na-eme because ị gaghị anọkọta na ọbịara unu mana United Nations wepụtara otego ihe a na-eme. Unu amara dị ihe na-eme. O nwere nnukwute nsogbu dị underground unu amaghị. United Nations wepụtara a plan si na in 50 years time all the whole obodo ndị bi na ebe mgbago ugwu ahụ na ọ ga-dry. Ọ ga-dry. Now ndị agha bi ebe ahụ chọrọ ịgbarata. That is why ha ji wee nara ọkwa. So only thing ga-eme ha ka ha wee nweta datịrị ịnara ọkwa ahụ. Mana ndị be anyị enweghị ike iche uche ịgwa ha si ha na-ekwe ihe na-eme. Ihe na-agwa unu 120% absolute. Enweghị ebe ha ga-ebi. Ma ọ bụrụ na ha bịara n'udo o nwere ike unu na ha eme agreement mana ha bịa ha n'udo ọwụ na ike ha nkwụcha na-ekwe ihe ga-eme. Ọwụ nke ahụ kwa ite isi ala ka a na-ekwu hapụrụ isi ala nke ha wụ ihe eji eri ụmụazị white. Ihe na-agwa unu bụ na in future ha agaghị enwe nri, ha agaghị enwe mmiri, ha agaghị enwe ọkụ. And ịmana ha ga-ewere ya n'ike aka. And onye karịrị mmadụ n'ife karịrị ya na mmụọ. So ihe na-agbara gị bụ ama eziokwu ka m na-agwa gị. So ọ ka mma na iji kịta mara ihe ị ga-eme. Because mgbe unu ga-asị don vote ọkwa vote chago ọkwa banyego dị without ndị a na-eme ihe a now ebe ka ha nọ before ọkwa ha agba nkịtị ha chere nwanne ha ihe win mana nwanne ha ewin go mgbe m na-agwa unu nọ power bụ everything isi mba na unu ga-ana onwe onye si na adịghị mma. Ihe a na-ekwu bụ nwanne nke hụrụ ndị a isi adịkwa ha mma o ihe hapụrụ ha ọkwa ha ga-ejikwa emerụ gị ahụ unu asị mba asị a na-eri igi gaa igie isoro ha igie dịtịrị
nwanne ya bụrụzie ego nwere igiritin ka a na-ekpezi ka ọ bụrụ ikpe. Gaa ebe ahụ gbatụsie ndị mmadụ na anị buru di pakeji eburu. Ya bụrụ gị nwa bụ onye ri igiritin, bikos ị hapụrụ ndị a ihe a nwanne, ha ga-eyi ji egwu that you can never forget in your life. ịghọtago? Ọnwụ na ị chetara mgbe agụ iyi iro nsi gara ugwu gbuo mmadụ n'ugwu. Ịma ihe ndị ugwu kwuru na since ha pụtara ụwa na ha enwebeghị onye ma ihe dịka ndị agha agụ iyi iro nsi gburu, na ha ga-retaliate forever and ever. Na ha ga-retaliate forever and ever. Onweghị onye n'ime unu toro eto gasị na ọnụhụ datin, mana yet irelax ya na-egosa anyị na arụ mansions. Today bịara sị m na Tinubu si gị but all the same Tinubu gwara gị mgbe a na-ajụ election Tinubu nwe Lagos onwe ka onye na-amaghị na Tinubu nwe Lagos. Who don't know? Kedu onye Igbo bi na Lagos na-amaghị na Tinubu nwe Lagos? Tinubu sị gị anwakwa na anwa vote against this thing. Ịkachie ntị vote we. Tinubu akachie ntị gwọ gị ịba. Ịkachiri ntị wiri igugu ajara gari. Igugu akachie ntị wiri gị ajara mmanya. Kedu na Lagos ị nọ atụ vote, kedu benefit ye? Ma APC ọchị na Lagos o nwere ihe gbasara gị, ma PDP ọchị na Lagos o kedu ihe gbasara gị? Kedu ihe ụtụtụ ijere onwe ahịa gị? Kedu ihe gbasara gị na APC na PDP na ANC nka na kedu ihe gbasara gị na onye win na Lagos? No, nothing. Enweghị your contribute in your own life. But as onye Igbo, onye iberibe anyị bụ, anyị a confront all this thing. Oge today ka ihe na-eme. Kedu ihe na-eme today? Finish here from trade fair alaba bụ next. Ịghọtago? Ọwụta ka ha mere ya. Ugbo ole ka ha mechigola dịkpọ? Onye ka emechila dịkpọ? Ugboro onye ka emechila dịkpọ? Echikwe anyị ga-anọkwa omesịkwa ọjụọ oyi. Obere ogekwe ebidokwa ebe ọzọ. Nna nwanne ụnụ adịghịzi na-aka ụdị a. Ọ bụghịkwa ụdị ndụ agaghị hapụrụ ụmụazị anyị. Ihe akwụkwọ ha ndụ a ga-ahapụrụ ụmụazị anyị. Ya ka m ji ekwu nsọ ala ha na-ekwu okwu. Mụ nwa na onwe m aka m adịghị ya. Kedu ka mmadụ ga-esi ijere be mmadụ? Anụsịrị ọgụ 1966 asị no victor no vanquish. No single development after the ọgụ. Eme abandon property.